Mama. Udo. Mama. Udo. Mama. Udo. Mama. Udo. Peace. Udo. This is the Master Prophet, young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the New Igbo Biafran indigenous religion, Rufana. Ubochita second of Chineke, 2nd of April 2023. Ekelene m unu ya dịrị na mma. Enwere so many things m ga-discuss today, and to some people they will tell you just let's forget about it and move on. But to me, I will not forget about it and I will not move on. I will discuss it. You like it, get here in the next 10-20 years, you get green. And by that time, I said, wow, he said it. Alibo na agbaghara. So, I get discuss ihe a na-eme n'ala Igbo. Ụbọchị taa, ụbọchị anyị ga-asị, why don't we do this and do that? Mama, I can't find my caption again. One God, okay. My caption today, one God is a scam. Ndi Igbo, Jesus, na-akpọ ntuli. Now I know what to say. One God is a scam. Mgbe ọbụla ị hụrụ onye ọbụla asị gị, we are serving one God. Be very careful. We are not serving one God. God dị n'iche n'iche. Master Prophet can be a God. Maazị Nnamdi Kanu can be a God. Nwaanyị gị can be a God. Di gị can be a God. Your boss can be a God. The governor, the president can be a God. God comes from the word, something that is higher than you. The prison guard can be a God to you. Otu Maazị Nnamdi Kanu nọ n'aka DSS. The DSS wardens, they are God unto him. They can tell him, do this and do that and do this and do that. Somebody that has authority over you is a God. I want you to understand that and get it. If you don't understand this, that means you will never get it. Now, what is God? Anything, everything that is higher than you or that has authority than you, that thing is a God. Anybody that can beat you up, anybody that can flog you, anybody that can make you do things that you don't want to do, anybody that can say, okay, if you don't do this today, I'm not going to give you food. That person is a God unto you. Do you understand? So don't listen to these people telling you we have one God. Now, n'ala Igbo,
anyị nwere ihe dị in charge n'ala Igbo. I don't agree that na enwere ofu God. You read my lips. I'm not saying chi. I'm not saying chi. Chukwu, chi only has to do with ihe nọ n'ala Igbo. Mbịa sị gị na anyị nwere n'ofu Chukwu ka anyị na-efe. No. Chukwu naanị ihe mmụọ dị in charge n'ala Igbo. Mmụọ dị in charge na ndị Igbo. Ọ ya wụ chi ukwu. Elee ihe mere m ji na-ekwu ya taa? Ọ ka ị ghara ịconfuse onwe gị. Because ndị ọcha buru na mma na egbe si n'obodo ha bịa n'obodo anyị. Odo mgbe ha bịara mbụ, Ekwensu, the mighty god of war, pịawa ha azụ. Ha agbalaga. Wetujanwa. Ha gbafere ọsọ laa. Bịa ọzọ na anọdụ setting bịara anyị ọrụ. Mmụọ nọ n'ala anyị wụ chi. Enwere chi nta, nwee chi ukwu. Enwere chi dị iche iche. Enwere chi na-enye nwa, chi na-emeke, chi na-emeke. Ndị a with different deities dị in charge of different things. Enwekwara n'ala Igbo nne Chukwu na-awụhụ nwaanyị onye ọcha ebuliara ya elu. Ndị Catholic Church na-eji na-ezuzugharị. Ebuka Obi na-ewere ya pụta ya edome ya dị ya na-akpa ya aka na-akpọ chaplet. This idiot na-worship ya na-ege ntị. Enwere nne Chukwu. Nne Chukwu wụ mmụọ kara aka nọ n'ala Igbo. Even o were iwe si ebe ọ nọ chebe ahụ pụọ jebe ọzọ je nnọọ. Anyị enweghị otu Chukwu. Ọ naanị ndị Igbo nwere Chukwu. Ihe ndị ọcha nwere wụ ihe a na-akpọ ama aha ya. Arụ ndị ọcha butere n'ala anyị, ama m ihe ha butere. Ihe ọbụla ndị ọcha butere awụghị ezigbote ihe. Because ihe ahụ nọ nga ahụ mgbe ha na-egbu anyị, ha na-emetọ ụmụ nwoke, na-emetọ ụmụ nwaanyị, na-eburu ego anyị, na-eburu gold anyị, na-amị mmanụ anyị, megide ihe for over 400 years. N'ala Igbo ka m na-ekwu. Ekwugeghị m ihe ha mere na Egypt na ndị ojii bi n'Egypt. Otu eji ha ụmụ nwoke achapụ ha ihe ụmụ nwoke ha, that they cannot reproduce again, reprocreate again. Daga ha na onwe ha wụzi ndị na-atụma ndị ojii ime. Onye mere colors ji change almostly all the Middle East. I want you to get this. If you don't get it, before you will receive independence, everything starts from the state of the mind. Heaven and hell is according to your state of your mind, according to your understanding, according to 10 you want to hear. Mana mmadụ enwere ego according to here. Mmadụ awụọna poverty for life according to here. Mmadụ succeed according to here. Ihe niile according to the state of your mind. Now, Chukwu ndị Igbo wu mmụọ. Gaa na internet, click ya the Igbo deity Chukwu. A ga-ewepụtara na gị Jizọs na nna ya onye ọcha nke kpọrọ na nwaanyị onye ọzọ je tụma ya ime. You will not see it. Nke ndị ọcha na-arụ ala, they were not able to do that. So we still have upper hand. Ndị ọcha ejeghị tige na internet na Google ipress ya Chukwu ewepụtara na gị nwoke onye ọcha. No. They didn't understand. So Chukwu tige Chukwu na internet ewepụtara na gị ihe ha atụrụ atụ na ihe ụdị Igbo deity a na-akpọ Chukwu. Period, and that's it. It has nothing to do with onye ọcha King James isi na-akpọ ntuli. For your information, for this month of April, enwere m a challenge. Ifile na Jesus a na-akpọ ntuli. Ihe ị ga-emewu, mụ na gị ga-eko, mụ na gị ga-alụ ọgụ, mụ na gị nwanne iwu onye Igbo. As long as iwu onye Igbo, achọghị m onye Awụsa. Onye Igbo, sị m, the working one, enwere m a counter evidence. I won't argument, evidence.
maazị gị nwanne m, hey nwa Chineke, elee counter evidence ị nwere? Gasị m na ị nwere 2,500 years ago a document, a literature ekwuru okwu gbasara Jesus the Son of God ga-abịa. And in a literature 2,000 years ago or 900 years ago that asị ha na Jesus a na-akpọ ntuli. Number one. Then me wepụtarakwanụ gị literature edere 1614. That is 2 years after King James, the King of England, the Lord of the Lords. Oh yeah, with the King of Kings, Lord of Lords. That is King na-achị King niile, Lord na-achị Lords niile, all King James of England. So me wepụtara gị document o dere, ọ sị na you onwe ya na-akpọ ntuli, which ị gaa na my page. I just from short screen tinye there. Ị gaa na my Facebook page. And that ma try tinye the link na YouTube page. So that you click at the link, you gotta watch, you gotta go on that document. Then you have a historical fact and archives from the British Kingdom. A historical fact, historical document. That go on King James commission in the Bible say, now you know when nwoke ya na alụ as nwanyị. Na ya hụrụ ya n'anya. Na ya na-akpọ ntuli. Na don't blame me. Na ya mụtara ya from Jesus. I'm paraphrasing. Ọ sị na Jesus Christ na-akpọ ntuli na o nwere John. Na you know onwe ya nwere George. Now, edifit m gị. Because only the Bible, okay, King James Bible, na English, the first English Bible, other ones are irrelevant. The first English Bible in 1611 declares na Jesus na ntuli. That is it all. So gị wuru onye Igbo ga-aghọta na asị na Jesus na ntuli. Wait a minute. You have to drop whatever you are doing. You get domain. Whatever differences you with the working one. Maybe you don't like my dressing. You don't like how I look. You don't like how I talk. You don't love me. No problem. You got drop it aside. See, the working one, the different spiritual leader has said something. Get with that thing now. Your hatred even towards me, put away aside. With that information, get me research. Then get lotta from your findings. They are working the one is on the side of truth. Gasim one them they are working the one. Whether something or zero kai bon abunshigi or amadio or whatever or 01 snap. Them bonandegede. Get kelem for awakening your mind, for bringing you out of this stupidity, iberism of Ndi. If you want to hide, you can never hide money from Onibo. You will have an idea which you can make money. You cannot hide it from an Igbo man. But if you have something, information you want to hide, put it on a paper, write it down. An Igbo man will not see it, will not understand it, will not comprehend it. Even they have doctorate degree in stupidity, doctorate degree in bullshit, but they will not comprehend it. This thing I'm telling you is in black and white. Even they have the Bible, they don't see what the slave masters don't want them to see. What they will see is only that thing, that hypnotization, hypnotizing for them to see that thing that the slave masters want them to see. Now, guys say, oh, Master Prophet, you are antichrist. No, you are anti-ordinala, anti-omenala, anti-ihe nna nna gị ha. Onye dere Bible si na Jesus na-akpọ ntuli. Ọmụ na onwe m, they are working the one Biafran spiritually they gasị gị na ọ na-akpọ ntuli. Onye dere Bible, king of kings among English speaking countries
Ayawo, the King of Kings, the Lord of Lords. The first English Bible sent the priest, the Catholic, the Lemania, Niana Guna, Nigeria, only a Roman Catholic Church. Do you know what it means? This is the church of Ndocha. This is the church of Ndocha. Only very basic. I'm a Roman Catholic. What do you understand by that? The church of the Roman, the church of the Dutch, Pentecostal, the church of the Americans, because they are free to do it the way they want. They can dance, they can do this, they can speak rubbish, calling it in tongues. This is organized stupidity. Now, the working one we saw in the book of Old Testament, where they say God spoke. That bullshit never existed. God doesn't exist. Oh, the working one is in a God, it doesn't exist. That image on your cha and honey bribu durenoche nwa ya nwoke onye ọcha gara atụma nwaanyị onye ọzọ ime doesn't exist. That is the stupidity of the slave masters. Iberiberism of ndị ọcha ejiri anya ọrụ. Iruo na Bible, 10 commandments. 10 commandments would only writings, 10 different subjects made the Bible are powerful. If you remove 10 commandments from the Bible is just trash. Well, oh no. 10 commandments came from the Egyptian Book of the Dead. If you can prove me wrong, that Master Prophet, you are stupid, you are idiot, you are not learned, you are not educated, you are talking rubbish, you are anti-this, you are anti-God, you are anti-Christ, you are not telling the truth. Give me literature that proves that, not you are yabri. I have a literature, Egyptian Book of the Dead, dated or more than 20,000 years ago. Or we can go to Egypt and Jigi temple and down 10,000 years ago. All those inscriptions, those writings are not there. I have not taken the wife of my servant. This thing that contains in the 10 Commandments, non-Egyptian pyramids. So, that has proven my case that the Bible wunye ezute wunye agara ha akọpịta wunye ejirie n'ọrụ ndị iberibe ndị eriri ọrụ ga-abịa nga they are working the one of your own time gị agba ya war Biafran spiritual leader, the man that has transcended the mind, who the behind of the pine wine tapper, who ike dị ochi gị agba ya war. Asị gị na ndị ọcha jere na Egypt kọpịrị ihe ndị ha dere. Egyptian Book of the Dead, the book of how many mope, the 21 laws, the 42 laws of Ma'at, 42 laws of Ma'at. Gị gụọ ya there. O contain here with naanị 10. Then again na Bible. Bịa n'ala Igbo. Hụrọcha cultures anyị. Then again na Bible. Jee ihe ndị ha mere. All these nwoke kpọrọ na nwa ya nwaanyị. Jee na mountain. Jee ebe ahụ. Jeje metọọ ha. Then again na Bible. Ke emere ke. Then again ga buru inyo. Buru iberibe. Na-akọ. Si na gị wụ doctorate degree in stupidity. Ikwesịgide gị. Chapụ gị ihe ahụ na-eji anyụ mamịrị Chineke kpọọ gị ọkụ. Anwa nna gị eshie. Anyị enweghị one God. Ihe nwere one God ndị ọcha. Ndị Igbo anyị nwere Chukwu. Ndị Yoruba nwere eke ha. Ndị Awụsa nwere eke ha. Igbo wu Chukwu. Mgbe anyị gbara n'ọsọ bịa n'ala ahụ, mmụọ nabatara anyị mmụọ na-akpọ Chukwu. Anyị na ya agba ọgbụgba ndụ were ọbara gbaa ọgbụgba ndụ ọbara si na anyị ga na-asa avụ Chukwu, anyị ga na-ekpere Chukwu.
Chukwu achọ ndị Igbo mma, ndị Igbo na-acha tatatata, ndị Igbo na-ama mma, ụmụ nwaanyị ha ịhụ ha na-ata ka mmiri, ndị Igbo na-eme ihe siri ike na-akpata ego. Chukwu ọgbụgba ndụ nna nna anyị ha nwere wit Chukwu, ndị Igbo shi ike gasị na Chukwu wụ onye ọcha, na Chukwu. Somebody said to me that ihe ọbụla ya laikiri ya akpọ Chukwu ya. No, Chukwu ndị Igbo nwere nwanne m aha ya wụ Chukwu. Arụ ndị ọcha butere na Amerịka ama aha ya a na-akpọ ya. Ị ga-asị na onye na-akpọ ntuli, maka King James dere Bible sị na ọ na-akpọ ntuli. Ọwụm the wicked one ga-asị na ọ na-akpọ ntuli. Divine Mother agabịa ga-asị na ọ na-akpọ ntuli, while the King of England, the Lord of Lords, the King of Kings, si na King James na-akpọ ntuli, na ọ na-arịga ihe n'ike nwoke ibe ya. Ọwụ kwuru ya, ya kwuru ya n'ọnụ ya. Gị proof na ọwashi, inweta m evidence na ihe ahụ edere na that archives ndị England na ọwashi, ha ga-enye gị $10,000, but iwe onye nzuzu, because you cannot prove me wrong. I am the awakened one. Hapụ iberibe gị, laghachite bịa to the awakened one and said, biko ewele iwe, forgive us because we are stupid. Nna gị nwụrụ na iberibe, and ị chere ịnwụ na iberibe. Nne gị nwụrụ na stupidity of the slave masters. Then ị chere ịnwụ na stupidity of slave masters. It means that nne gị just waste his time or her time. Your parents waste their time in training efulefu dịka gị, that enwere internet, nwee computer, nwee Google, nwee Facebook, nwee the awakened one, nwee Maazị Nnamdi Kanu. Still, you cannot transcend the mind. You cannot see the behind of the pine tapa. Ekwesịrị iweta oshishi okporo ngwọ ree gị n'ime ike, Chineke kpọọ gị ọkụ. Ndị ọcha ihe ha wetara n'ala anyị warụ. Ọdịnala Igbo amaka. O nwere information Divine Mother gụgara m today. I don't know. I have not researched. I just had Divine Mother saying it about 30 minutes ago. She said that IPOB has bound, abolish Ndi Igbo isi na how eze stupidity. I thank onye ọbụla or Chikedoziemu vegetable or ya tiri that information. Tell him that the awakened one thank him. Ya wuru ndeke na agbo ka nkịta. Tell them that the awakened one thank them. Ndị Igbo anyị, because of our ebutere na anyị, they have bastardized our culture and tradition. Christianity bịara ka ha mebie anyị. Abịara ha ka ha divide anyị and conquer. That's why iji hụ ndị church pastors odumeje mbaka na this is idiot a na-akpọ Ebuka Obi, ha na-eje na-destroy ihe ọkpụtọrọkpụ ndị Igbo domere n'ala ha, ihe Chukwu domere n'ala Igbo anyị, na-ebutere n'anyị nwaanyị onye ọcha akpụrụ akpụ ebuliara ya elu, na-ebutere n'anyị nwoke onye ọcha na-akpụ ntuli. Hapụ ihe siri ike, mmụọ ị ga-akpọ iwere kai tụsa n'ala, were ọbụrụ ọkụkọ tụsa n'ala, mmụọ azago oku. Ndị iberibe were chaplet na-apị nwaanyị onye ọcha aka n'ara, na-akọ inyo si na ya na-asụ in tongues, and all those idiots na-ege ntị. Chineke, ala Igbo na-agbaghara aghara, ala Igbo na-agbaghara aghara, ala Igbo na-agbaghara aghara. That's why I'm just saying, inwere onwe, forget it. A ga-suspend inwere onwe daga ka anyị nwere godo onwe here in our mind. Anyị ga-enwere onwe here in our mind before anyị nwere onwe in our physical state. A ga-enwere onwe spiritually, maka ndị ewere na brain anyị nwa akamụ. And the unfortunate thing is that ha ji brain anyị nwa akamụ, anyị ewere ekwe onwe anyị submit to them, na-ezuzugharị. Chineke, ihe ọjọọ wụ ihe ọjọọ. Ana m enye onye ọbụla, if you can prove the awakened one that I'm wrong, not by argument, not by writing trash, giving me a literature that will prove that Jesus ana akpọ ntuli. And that literature ga-awụ
before 1611 or 10 years after 1611. Ijim that literature, King James or anybody na inner second, ndedere King James Bible, but I say na Jesus na ntuli. Ijim that document, I mean, 10,000 euro. And also, give proof him na Bible, the word God, you know, I'm not saying Chineke. Chineke mmụọ nọ n'ala Igbo anyị. Chineke awụghị God. Chineke, Chukwu mmụọ kara aka nọ n'ala Igbo na ndị ezumezu ha. Now, if you prove me that God, ndị ọcha, nwoke nọ n'eluigwe, je kpọrọ nwaanyị onye ọzọ tụma ya ime, je mụọ this one King James si na-akpọ ntuli, na ya dere the Bible, si Moses, I am the Lord your God. You should run around here and do those rubbish. Ya wụrụ na inye m prove na ya dere the Bible. Amen. Then with these two things, then you can get 10,000 euro. Otum get this 10,000 euro on a monthly basis. I can give immediately because I give cash. I'm going to give immediately. I will give it to you on a monthly basis. Okay? So in Biafran land, every month you get not less than 800,000 naira. It's something. You can eat whatever you want. You can go and eat whatever they have out there. You know, you can just live in a house, big house that you want. Every month, you get 800,000 naira or whatever the case may be, the exchange rate. But you know what? You cannot defeat me because I know, I am telling you the fact that Jesus na ntuli. Jesus na arega mad. Oh, the working one. Oh, isn't that Jesus na ntuli? That means that Jesus existed. That's not what I'm saying. The character, the persona, something a na-akpọ ndị dere this literature, ndị dere this fiction movie. Enwere fact movies. A na-eme some movie asị factual movie, a movie based on fact and a historical thing. I said, yes, that I was and I working the one in the Biafran land in the years and years and blah blah blah. This is what he did. It's a fact that I am still existing. In the next 100 years, somebody will say I existed. But this is not a fact that Jesus Christ existed. This is an illusion. So, give anything proving that this onye ọcha na-akpọ ntuli existed. Bịa were ego. But you get ego because it doesn't exist. So let me go back to what I'm trying to say before. They said that IPOB has prohibited onye Igbo isi na yawu eze na Malaysia, eze na Kafanchan, eze na Germany, eze na Angola. If you watch these people, most of them are members of Catholic Church, bastardizing our culture and tradition. If you watch some of these women in abroad, in diaspora, they say they are lol. If you watch them, they are Catholics. Die ejiho ofon na ya. Ejebe ha na agwishimbo. Ejebe ha na amadi ohambo. Nwanyị apụta sị na ya wụ lol. Bastardizing our culture. Before nwanyị awụrụ lol, nwanyị kara aka, nwanyị ejeje godo ndị nze ndị ọzọ abịa shie ya lol. But you got a Catholic Church, ha na-asị na ha wụ lol Zion, ha wụ ibe bastardization. Iwere ọdịnala na omenala anyị na-emebi na-edestroy ya. Ndị Igbo tete n'ụra Awụsa abatụlụ ọka. Anyị hapụ this foreign religion bịa destroy ihe niile nna nna anyị nwere, ihe nna nna anyị domere. Ele ihe our children ga-ahụ in the next 400 years? Nothing. Ihe a ga-ahụzi wu this
ihe okpukpere arụ ndị ọcha butere Christianity. Achọrọ ka everywhere ka enwe cross, everywhere ka enwe cross. That is ọbịara nga gị na-abịagbu gị. Have you seen any village in Biafran land asị na ndị dibịa or ndị ọdịnala, ndị omenala gara aga destroy a church? It has never happened. They are contented. They are relaxed. They are people who they don't offend others. But Ghana, your village, pastors are not the idiot to have priest. They destroy a chain in the dibia. Destroy ancient deities. Symbol. The place of worship. Buddha Oshishi, Buddha Oshishi Amadioha, Buddha Oshishi Agunshi, Buddha Oshishi Ninedi Teacher. Destroy Yaya. What are they doing? Christianizing us. Emmanuel say the Igbos are Christian. Chineke Ogo Igbos are Christian. Anyị wụ ndị ọdịnala. Ndị ọcha butere na anyị arụ n'ala ha na-asị na anyị wụ Christians. Igbo awụghị Christians. Somebody say, na by the grace of Chukwu, by the grace of Jesus, Chukwu kikabia ma awụghị Jesus. Jesus wụ arụ. Would I want to see in Biafran land a Biafra that the leader of the Biafran country will come and the priest with a Bible try to swear him in? God forbid. Chukwu amankwe owaru. If it happens, then Allah anyị ga-adị ka the zoo. Look, these atrocities name at the zoo. When you swear somebody in, ha ga-eburu ego community. Leno, okezi ikpeazụ very soon, in 2 months, ọ ga-apụ. The whole pension and gratuity, he has not paid anyone for the past 8 years. O buru ego na-eti n'ime akpa. But ya wụrụ na that bastard agodoro ya na arụsị na Amadioha, ewere kamala ọzụzụ jigodo ya, ọ na ya nwụọ. So Chineke ekwela ihe ọjọọ. I don't want to see Biafra aga ewere Bible to swear anybody in. Chineke aga ekpe ọwa arụ. Arụ is to show that ndị ọcha truly has conquered the Biafran people. Biafran people wụ ndị ọdịnala na omenala Igbo. Ihe niile ndị ọcha butere warụ. Okpukpere atọ niile ha butere warụ. And it has nothing to do with Biafra. Biafra wụ ndị ọdịnala. Ndị dibịa tete nọ n'ụra. Nnụ just were ego na-afụju akpa. Ọdịnala na omenala Igbo anyị na-edestroy. Ọfụma ụfụju akpa ka ọ fọtara fọta na-efu. Think twice. After you were a native doctor gị nwụọ, elee the land ị ga-ahapụ ụmụ gị. Ga-ahapụrụ ha all these vampires, ndị priest and pastor. One day ha ga-abịa destroy all these things iji na-eme ihe siri ike today. Ha ga-abịa destroy ya in your own house. I watched one guy. Okongwo dibia. Ọ gara mee somebody interview. Onye ahụ asị ebe ụmụ agwọ side ka ọ sị na ogene. Na ndị pastor kpọrọ mere crusade. Everybody agbara jeje na ke ndị dibia destroy ihe niile n'ụlọ. Excuse me. This is the indigenous religion. Foreign religion. Religion of the slave masters. Religion of our oppressors. Religion onye eji mee ya na-akpọ ntuli na ara ịga ihe nwoke n'ike nwoke. Abia destroy ihe ọdịnala agụ isi na Amadioha. That will not happen again in Biafran land. Any place o mere happen again, and where ancient deities, ancient places, all this idiot, this bastard, and the priest and pastor, I got destroyed. That day, I get declare jihad, a holy war in the land. Because I got going up, we can no longer tolerate this rubbish in our land. A foreign, evil, wicked, deceitful religion of our slave masters, religion of our oppressors that has Myanmar
mịa crude oil anyị, buru ụmụnne anyị, ụmụnne anyị, ndị nwanyị, ndị nwoke, for over thousands and thousands of years, other African countries where they went. Blood of our people nọ n'ala. Kasị anyị were okpukpere arụ ha butere n'anyị. Chineke arụ ala Igbo na-agbaghara. Ekelena m unu n'ụbọchị taa. Ichi were 10,000 euro. Aga m agwa gị ga-eweteli ya. You cannot try. Research in facts and figures. My facts and figures is King James in 1614 declared Jesus on ntuli. On a British archives. My another fact and figure is Egyptian Book of the Dead, the Book of Amenemope, the writings of Ma'at, the daughter of Amen-Ra. Remember, Igana Church Iberiben no, when I say Amen, you are proclaiming Amen-Ra, the God of Egypt. There is my facts and figures. There you will find 10 commandments, not only 10 commandments, 42 laws of Ma'at. And there you will find part of Songs of Solomon, all those rubbish there. I said, no, here, Solomon. There's nobody like Solomon. He needed copied it from Egypt. So my people, I was a battle. Yes, Mazen Nandekano has done a perfect job. But Agamachoka Biafra Bia right now. Because Biafra Bia right now, I cannot nakandino. I cannot nakandi ukpukpere arụ iberibe arụ ebutere n'ala anyị. Arụ ga-ala. Onye dịkpọ ya arụ kwụsị. Arụsị. Ha sị na arụsị. Nwa arụsị. Arụ kwụsị. But ndị chọrọ arụ. Arụ kwụsị n'ala Igbo anyị. So Christianity wa arụ. Ọ ga-ala. Ọ bịara ngam abịagbula m ya lama mkpukpu apụkọla ya. But onye bịara ngam si na ya ga-abịagbu m, Chineke tọnda gbagbuo ya. Mkpukpu ya. Ibida ya. Kwashi ọkụ bịa ya. Ọ n'ala na-ahụ egbe bịa ya. Anyị kwesịrị ibi n'udo na Biafran land. Olee otu anyị ga-eji ebi n'udo na Biafran land mgbe ndị priest na pastọ obumnuche ha wụ ka ha gaa gbubichi osisi niile ọkpụtọrọ ọkpụ nna nna anyị ha domere 4, 5, 6, 700 years. Osisi akpa o nwere ebe a na-asị eje na osisi akpari ọmụmụ. Eje na ke ndị Christian systematically underground with all those some ndị eze ndị ara, eze ndị iberibe, eze ndị na-agba ofe, oke na-agba ofe ndị na-anya chaplet. Ha na-aga through them. They destroy ihe ndị nna nna anyị ha domere 5, 6 generations ago. No. If my father dropped the ball, the working one, I will not drop the ball. I will pick it up and continue, but I will not drop it. Somebody said, oh, this religion my father has carried with all his head. Well, your father carried stupidity. Oh, this religion, my mother was speaking in tongues. Did even the last minute he died, when their mother died in stupidity. I'm sorry. Because all happened, ndembo na ndegede. Hapụ ndị ezumezu ha. Hapụ mmụọ nọ n'ala Igbo anyị ga-akpọ ya aza. Onye mere arụ ji ju n'ala Igbo na lekwu ndị na-akpọ ndị Kristian na ụmụ nwaanyị jee lụrụ ofu nwaanyị onye Kristian. Hapụ ya 1 year pụ. Ife na-apụla pastọ abịa n'ụlọ tụma ya ime. Ife na-apụla o jee outside jee kọrọ. Mgbe ala Igbo wa ala Igbo na Njaba na Anambra area, nwaanyị ọbụla pụtara eji chọpụta ụkwụ na eji afọ etoye. Even if ya batawa cross order dia ide mmiri ahụ pam afọ etoye. Because ọ gala ga commit arụ. Ọ gala mee abomination, sacrilege. Chineke arụ warụ. Jizọs warụ. Mary onye ọcha ebuliana ya elu warụ. Arụ warụ. Ọ warụ mgbe ekwensu pịawara ha azụ. Ọkwa arụ
Today, in the days of the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, Aro, Waro, Ordinarily Igbo ga-adị, ọ ga-adị ka echi, maka echi na agwọ. Ndị na-ama left and right, ha hụ ihe ọjọọ, ha so na ihe ọma. Ị hapụrụ mami wọta, ị ga-eje were imeji ya, jee na mmiri, were pidgin gbuo nga ahụ. Mami wọta azaghị oku, ga buru pikchọ nwaanyị onye ọcha na-arọmansị ya ka Ebuka Obi. Ebuka Obi, ele ebe ị nwetara ike gị? 1 year ago, it was Mbaka. Oh, achụọ Mbaka n'ọrụ, Mary atakwasịzie Ebuka Obi. When Mbaka was there, was Ebuka Obi showing his powers? No. So Mbaka sacha anya okwu, Mary atakwasa ya n'ishi. Ndara iberibe ndị eriri ọrụ, tia nzuzu iberibe eriri n'ọrụ, were ya doctorate degree tinye n'ime ike gị. Ego nne gị na nna gị ji zụọ gị, because nne gị na nna gị nwụrụ na stupidity. Ha zụrụ gị ka ị mara ihe, ka ị ghara ime mistake ha mere. Chineke mee ebere, aga m blame nna anyị ha 100 years ago. Aga m blame nna anyị ha nwụrụ 1 year, 2 years, 3 years, 4 years, 10 years, 100 years ago. I will not blame them. They don't have all these good things anyị nwere. When we have Facebook, most of them we are not able to Google things. Check ihe niile na Google, check information. Ihe nwere wona anyị akwụkwọ ndị ọcha ji rie ha ọrụ akọwara na, and they don't have people boldly speaking out. What they have all this idiot Mbaka and all those Christ embassy and all those ndị Yoruba iberibe, ndị our people na-eso. Ndị Igbo laghachitenụ to Chukwu. Chukwu mmụọ eji godo anyị na mmụọ. Chukwu mmụọ kara aka eji godo anyị na arụsị na arụkwụsị. Chukwu na-ewe iwe, ndị ezumezu na-ewe iwe. Ọ ihe mere everywhere ndị Igbo gara a na-apịawa ha azụ, because anyị ahapụla Chukwu soro nwoke na-akpọ ntuli. According to King James, ọ gasị nọ na-akpọ ntuli. Yes, ọ na-akpọ ntuli maka King James kwuru ya. You believe the Bible King James dere, but you believe in the information King James after 3 years o decha the Bible. Ya, o nwere ihe ọ hụrụ n'ime the Bible. O nwere ihe ọ hụrụ na all those literature, all those rubbish, all those ihe ndị hedere. O nwere ihe ọ hụrụ, o jupụta na-enye an account as a witness. Onye ma ihe, asị onye nọ nga enili ozu, asị ya bọma ya abọ ya. Onye na-anọghị dị eji esi n'ụkwụ na-abụ. King James commissioned the Bible. He knows ihe ndị ha manipulated. He knows ihe ndị ha pịtọrọ. Ọ ma na the character Jesus wee character onye na-akpọ ntuli. No, a fiction header or something the real. And they never believe that our people gabia away their heart and mind thinking at this bullshit. King James, wherever he is, he will be laughing. In fact, he will be crying. I never thought this idiot would be taking this thing seriously. We thought, I need 10 years, then they will wake up. We never known that these people will put their heart and mind after all these years. We have killed them, ripped them off. And they have the opportunity to see their awakened one in their own time. They're supposed to be saying, Hosanna, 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 Chineke, Mama derege, na nwa Chineke no n'elu ụwa. Ha na-eso arụ ndị ọcha butere. Ala Igbo na-agbaghara. Ekelele m ụmụnne m ndị na-ege m ntị. Ihe a ga-ewe gị iwe. When I learned all these things approximately 12 years ago, I was upset.
I looked at my family members and my people who are in this, who has given their heart and mind to this arrow. I shed tears. But I looked, I said, I don't want to hurt them. But now, as I look, I said, the more I heard this information from them, Chukwokike, open my eyes to see this information for me to deliver you. I know, you can never be delivered. You can never. But there will be one or two people that will hear the voice of the awakened one. They will say, give us more information. Give us that information so that we can read for ourselves. I will give it to you. I will send you a link. Today that I'm making this video, 2nd of April, when you go down, you will see this writing. I short screen it. Gwa mma obi ọ dị gị ụtọ na King James ga-asị na Jizọs na-ara nwoke n'ike. Obi ọ dị gị ụtọ. Obi dịrị gị ụtọ. Chineke kpọọ gị ọkụ. And a message to whosoever is it that vegetable called Chikedoziem that make a decision to say that any Igbo calling himself Eze Ndi IGBO na diaspora, that decision is awesome. All those idiots, all those Catholics bastardizing our culture. Hapụta ha sị na ha wee eze. Wara sị enwere eze na their hometown. They are calling themselves eze. Eze na-agụ. Ndị Igbo anyị wee eze na-agụ. Nna gị awụghị eze, nne gị awụghị eze. Ga-apụta sị na iwu Royal Majesty. N'iwe eze. N'iwe eze na Kafanchan. Because ị chọrọ iwuru eze. That is, see how our people, we don't respect our traditions and our culture. We don't respect it. Religion ndị ọcha butere warụ. If you want to die in arụ, no problem. But ala Igbo kụrụ na Chukwu. Ala Igbo, Igbo awụhụ Christian religion. Anyị ga-change this notion that in the South are the Christian. Chineke kpọm n'ọkụ. That's why IG, we have not woken up, possess our position. Ndị a na-apịawa anyị azụ, anyị apịawara ha azụ. Because they taught us, learned us, mmadụ maga ụra 20 times, gasị ya ndo. Mmadụ bịa kpọrọ nne gị gbuo ya, gasị ya ndo. Mmadụ bịa kpọrọ nwaanyị gị gbuo ya ji, gasị ya ndo. Fụ igbu nwaanyị gị ji, so dị ga-ewere mma gbupụ ya isi. Ka ọ nwụọ ka Chineke kpọọ ya ọkụ. Because ọ ihe ndị ọcha bịara gbuo nne gị, gbuo nna gị, achọghị ịgwa gị ka ị ghara revenge on them. That's why they taught you all those stupidity and all those priests. They believe in that. I wonder why. Now Christianity, more especially Catholic Church, Ndi IGBO pụta na Catholic Church, eleghị ndị priest a na-enweghị nwaanyị, eleghị ha ga-eme. So they will go back to their father's home. Most of them ekene properties. So what are they going to do? The only people that will be happy are the sisters, because some of them are still fresh. You see them. I don't want to talk about it. Some of them are still fresh because when hadi, so they can still go and get married. But all those men, past priests, what are they going to get? And when Hawani, king, property hana their hometown, any channel to other people, what are they going to gain? Well, the sisters will have husband because they are still intact. They are still hapon ha getting them. Ha kapon and best ango be yango adi ha intact. Chineke Ala IGBO. Now, Master Prophet, please stop. I gotta stop. Ekelene manno. Ya dịrị nọ na mma. Ihe m jikwa na-ekwu ihe ahụhụ na Master Prophet na-ekwu maka onwere onye ọwụ mụ na ya. No, onye ọwụ mụ na ya. But the ihe m na-ekwu na ndị achọghị ka anyị achọrọ ikpochapụ ọdịnala na omenala anyị.
achọrọ ha iklinsi ala Igbo nye Jesus. Aga m ekwe. That's why m ji were the voice for the gods of the land. That's why m ji were the mouth for Amadioha. M ji were the mouth for Kamalozes. Ị gaa na Afarukwu Ibeko, erechana ha ala Kamalozes, were rụcha church. I am the voice of Kamalozes. Ị gaa na most of the places in Imo State, erechana ala niile na ya ndị church were eji rụọ their own, rụọ school. And ha say, we want to, Vatican want to build something here. Nyanya ala. Were community land, kupu agụishi, ji rụọ ihe. Ha ebido ha akwụsị, agaghị arụ ọzọ. Were na ha the land. This religion waru. Arụ gala. I have no apology. I am sorry. Arụ waru. Arụ gala n'ala anyị. Chukwu gozie.